Baby Bokenam, Chief Doctor Akonwata, Zamanesu, Mayakandi, Una, it's the weekend book 2005. More you will make it in the Noka, Ezibiwe, Noka. Kigo gives him no where's also capable. Which you can back. So cannot believe even gives me also chili can back. So go a tiny can. No warm up on a loom the work. And it's nobody can back. No one will later. She can back. When I can, everyone wanted to Sunday. This is some test to end. No one
bọọlụ mkpụrụ n'ụba onye dị bụ ike mba ọka gị na-egbu ọ bụ Chief Christian Chukwuezugo ọzọ eze n'ọka ọdụ ike mba n'ọka esi nwaanyị ya n'ahụ maka na nwaanyị ya na-eri ọdịmma nne ya bụ Jofiri ọzọ eze nna m Ideji Ogbugbu anyị ekene Ideji Ogbugbu n'ọka ka anyị ezi nna m ezi nne ya bụ Chief Mrs. Constance Ekebo nwa ọzọ eze n'ọdụ na onye mma agbara niile ya ezi nne m nwanyị Ebike mba n'ọka pụtara ogbu ọmalịcha nwunye ọ na-akpọ Chief Mrs. Ifeoma Edith ọzọ eze nwanyị Madam Ozodieme ngala kwesịrị nwanyị ezigbo ebe Nathan nwoke Chukwu na mmụọ ogbu ọka Nathan ụdị adụrụ m na ngala kwesịrị bịa ọhụ na ya ka na-akpọ Oyimike mba n'ọka Oyimike mba n'ọka Lion Technology West Africa Limited Nana Lion Estate Developers Nigeria Limited Kino Yoga Holdings Nigeria Limited Ibike Pamela Baka President General Oka Amale
Amalgamated Traders Association of Nigeria. Oka Amalgamated Traders Association. International Oka. Ikamba member. Wabu member Asmata. Kanambara State. Ikamba Wabu Libya. Money Nakachi Chianga Ikamba. Ibeji Ikamba Ibo Meloka. Ojali scholarship Yala Yala. Ndonya Laka Noka Baluba. Makaneji wrong way to ask over. Ikamba. Alushofu Idanasa. Ikamba. Wonyana Volumboro Noba. Ikamba. Ikamba Jobo de Adago. Ikamba. Utu Kitabu Sonyonya. Ikamba. Utu Dikana Twaga Ina. Ikamba. Hey, Ikamba. Chairman
Nigerian Labour Congress Anambra State Chapter Congress Chief Honorable Ojo Rawan Beko Ojo Rawan Beko Gikanyi na-akpọ onye n'ide job no kana Director Big investment in Oka. I dey go. Oh, you might dey go. God no come now. Yeah, yeah, oh, good. Oh, you come Manoka. Oh, you come Manoka. You come Manoka. Oh, you come Manoka. You come Manoka. I'm so good now. You come Manoka. Ayo, sikati. Decency, Madam Nagina. Madam Decency, Rumu Chalugoyi. There's a woman near Chibok, one says, Chibok, where Nagina. General Manager, Lion Technology, Nigeria Limited. Hey, ezigbo mmadụ bụ ọkụ Iranime, Chief Senator Benin Diobi, alụsị ojele Igbo n'Ọka, onye jide nwata wenye ya aka elu, aka lori ya olo, o wetuo onye nwe ibe Obi, ọ bụ ibe Chukwu gwuru ga-eme. Adị na-ekele kweli apọsụ Peter Mbachi nwannefe ọdụ na eze nwa mmadụ n'Ọka bịa n'ụlọ adịdo. Eze nwa mmadụ n'Ọka bịa n'ụlọ adịdo. Ya bụ advaisa Benin Obi Obiora Moremu Obiora Moremu Amandi n'Ọka na Amandi President Ọka Youth Congress Omelimma ga-eme n'ọzọ ndị ka anyị na-akpọ Ozigbunwu Kenebe ndị executive members Ọmata Ọka ndị ọmata ndị n'Ọka na anyị na-akpọ Telimoka bụ ọbịa ọchịagha nwanụ ndị Ọka ji Telimoka bụ ọchịagha Ọka na anyị na-ekele gị Chairman Managing Director Grace Hotels and the Communication Nigeria Limited Osimukele His Excellency Chris President ka anyị na-abụrụzili ọnwa ezi mma gọvanọ ndị Anambra steeti ọnwa na-akpọbịa Onyilimma gbara n'Ọka adakata abụọ Igbo land President ga na anyị na-ekele gị Olomi na-alụ na Anambra steeti ezi mba ukwu dị ka onugbu ndị mmụọ nke ga-egbochi isi gị ya egbola esi anya ọbụma
esi m ogidi wee jebe agbata eto ọbụna nke ga-alụsigokwa n'ezi si Ọnịcha lue mkpọ nke ga-alụba adọgị ya si mkpọ lue nnodi nke ga-alụsi gị ya ya ka ji wee kweta si na ngige na-eme mma ọ na-eme mma ọ na-eme mma ọ na-eme mma ọ na-eme mma onye chi ya mma ọchị ya ugboro na-abụ sirapụzie ngige ka o mere once mmadụ bụ his excellency wabụgolu his excellency forever o nwere ọkụ na-abụ Chukwu gwọrọ nye ngige n'aka unu gama na ngige na-egwu mma na-eje ụka nke izizi bụ awụchabụ mkpu kiliana ebu ka isi eli ngige na ọbụla ebe ọgwụ nke ịbụọ bụ awụ etigbusi ọdịrị emidebene ngige ma dịkwa ndụ ga-egbu idigo ma na-achị ibe na-ekele oge ahịhịa ndị Malaga Spain ka anyị na-eme ka anyị kpọwazie chi onye ọka mmadụ ife mmadụ bufalo bịa dụrụ m na Malaga onye m mmadụ ka nwee na mmụọ enyi mmadụ ka na mmụọ ka anyị na-akpọ papa mgbe na Igbo Dike sekọndịrị skuul mmadụ ka nwee na mmụọ bịa Joshua Nwofili na mgbagbu ka anyị na-akpọ Ebube Dike na Malaga eze ndị Igbo na Malaga niile Michael nwanna gboo ụgbọ na Malaga olu niile dị Igbo enwe na mmụọ ile banụ nọ na Malaga na ọdụ na-agbọ gị oyimu nna onye lọji bịa Ugochi Malaeze bịa n'onye lọji ahịhịa Masiwele eze na Malaga oyimu Masiwele eze na ọdụ na-agbọ gị Olumemeke nwa mgbe okwu eze mmanụọka dị edulu mụ eze mmanụọka n'obi na Malaga Tochukwu Sisili na Malaga Uchendu ya Nwoye mmiri na-ezolọra na idide edulu mmiri na-ezolọra n'ọgwa na Malaga Solomon eze na-aya ya ọwa Enugu Steeti eze na-aya ya oge ochie ụfọdụ na-aza eze ọzọ na ụfọdụ ka na-aya ya Kempo Madrid na Spain oyimomenife na Malaga Roderick Mogo ndị n'Ọka Odira restaurant na Malaga ụmụnne m ọnụ soja gburu nnefela ọnụ mbakasi bụ n'ebi okeke ọnụ mpipu gbara ọka ọkụ bani na-ebu ọnụ kedụzi na ike o si wee kwuruo onye duzi ibe nwunye ya mụrụ obodo na-ekere uko na nkịtị na ọ bụrụ ụbọchị oyimike Malaga oyimike Malaga
Benue, Anambra ekele m unu, Nigeria ekele m unu, Igbo ekelekwe m unu. Ozemenanya mama, nsi na anyị na-ahụghachi ya anya zemene na-abụrụ ya melosan fafụlụchi ya anya n'ụwa. Yọrọ mmadụ na-alụkwanye ya nna anyị abịa welio ihe ọzọ emere nsogbu na-egwu mee na-akwanye ya na-eme ọzọ emere nsogbu na-emanye ya bịa n'ego nene na ọzọ emere nsogbu na-agụ egwu unu si ga-ekele anyị aka ịgba niile na-alụ ọlụ chidota akụ nwata nwanne m wee n'ọkwa nọ Naịjirịa na-ekele n'igie anyị aka Naịjirịa na-alụ ọlụ ọra na-ekelekwe nyo ihe ọrụ mmadụ na-alụkwa nyo nsị na ọzọ emere nsogbu na-abịa na-ekwu onye gba nke ọgba n'ọgba n'ọzọ onye ego nke ọgwụrụ ọgwụgwọ ọzọ ịma na mmụta bụrụ nkiri ịma na si na chi abịa ọzọ emere nsogbu na-alụ ọlụ ịma na egwu na-agụ bụ ọnatalụchi nwanne m wee ihe egwu na-agụ bụ ọnatalụchi ihe onye gba nke ọgba nwanne m ọgba n'ọzọ onye ego nke ọgwụrụ ọgwụgwọ ọzọ Igbo ga na-ata ndụ ehihie ka anyị mee n'omenala Igbo ka anyị jiri omenala wee gaba omenala Igbo daa mma Naịjirịa na-ekelekwe m nne na ọzọ emere bụ eze egwu ebili Igbo niile eze ebili Igbo niile ọzọ emere anyị ekele isi ọnọdụ ọmọ n'ime Nigeria na-adị mma n'ịba unu abụghị emere nsogbu nwanne m wee na-adịghị onwe nwa n'ịba ọgọ mere onye nwa ezigbo ndị ngozi ka mma ya ka anyị na-ekwu maka ya onye Chukwu goziri egosi dịka chi gama unu kingdom wee ruo n'ebighị amin. Nye dị bụ n'ezi ọyị mụ Chizi Victor Yes, ekwesịrị alụsị nwa mmiri traditional prime minister onowu yedenichimechi onowu Kamadunu kingdom bidese mmiri udenigbo ndị Igbo na Abuja ugwu mba ndị Igbo na London
mmadụ adịrị ovele oyimo Victor nwameniru Victor kwụsịrị akwụkwọ wee bido ọrụ oyibo owolukatazi ọrụ oyibo wee fọmụọ kọmpini aka ya a na-akpọ Anọdụ Jeff Petroleum Nigeria Limited kozo bụ Vicky Moore Investment Nigeria Limited Gamanunu Kingdom Gamanunu Kingdom Gamanunu Kingdom Gamanunu Kingdom Abia Duka Madunu Kingdom
Madunu Kingdom, Oroganese, once you move, can I watch it? Two mammas here, well, when you move, go to Legosi, Olumo Meloranachi, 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 Olumo Meloranachi, Meloranachi. Kotonu na Benin Republic, and the back of my Australia. Ajubu dike n'iru egwu ọ na-azụ bene kiri onye nọ n'etiti ọgbara ihe okiribe onye nọ n'iru no time to sleep. Ozi m kene ezi oyi ya onye m na-eru oke bụ ezi nwanne m Chief Ọnọchie Douglas Ọnụọra Mayor Kemule ọzọ onye mmalite ga-eso ezi oyi bụ Ọnọchie Douglas Ọnụọra ya ọzọ onye mmalite ga-eso Mayor na Mulerio Mayor bịa Mayor ebe dị iche iche. Chief Kilatus Akalusia mana Zwanya Li was Kilachi was Kilachi Chief Ameko Zoma Omemma na Mwawulu Omemma na Mwawulu Onye Mwawulu Ọkpọkwute Akaja of Enugu Steeti Ozi mụ kene nnukwu ayịmụ His Royal Highness Chief Godwin mmadụ Igwe Mgbagwu of Mgbagwu Kingdom Ọbalimu alụsị Fudachi Ọbalimu alụsị Fudachi Ọbalimu alụsị Fudachi Oyo Osimukene Chief Soni Onyeso Akuruluwa n'ihe akụ Soni Onyeso n'anya kene Osimukene kwe Chief Bernard Ukwu Alụsị kwulu onye na-enye eli Bernard Ukwu Odogwu onye kwulu mmadụ mmiri alụsị kwulu onye na-enye eli wọgwụ aja alụsị mgbọlọgwụ gbachidelezi nke na-ego onye ọbụla olu mmụọ Odogwu Igbo niile Odogwu Igbo niile olu mmụọ Odogwu
ofu culture onye si na omenala Igbo na-akwadozi ka ọ nwụrụ ma omenala anyị nwụrụ na asụsụ anyị na asụsụ anyị adịbata nwụzogo nwa ozi na-eche mala Igbo na omenala ndị ka eji ama ndị mmadụ izu onye Awụsa n'ezi mana onye Awụsa gị na izu onye Yoruba n'ezi mana onye Awụsa a na-egosiri eze na-egosi egosi abụrụ eze n'igwe ezi n'ezi igwe mana ya sọ gị onye anyị a na-etolu gbudu mọ na-ese etolu nwatakịrị na-ezi ọbụla egosi otu gị gbudu mọ ị ga-agbarị anya si ya na nwere ibe eji mala Igbo na-ekwu ya ebugo onye gbokwu onye abụ nwere ibe njem nọ ka m gwara anụ ụmụ ama m na Igbo a na-anụrụ ibe ndị Igbo na-anụ bụ ịgba pụtapụta anya ịkọ igwe na-enwere isi omenala Igbo nwere bụ ebe ọ dị na Europe niile na America nwere anything Igbo culture in Europe and America okoro nwe egwu Igbo jere obodo oyibo ka nsọ ụlọ asị na-egwu ya olibe na-etiri egwu mana ịmụ na anya n'akwụkwọ ebe a na-ese ihe nwetara egwu dị ọtụ o nwere ihe Igbo ga-aga na ọtọkin drum ndị Yoruba nnukwu drum ndị Afrịka na-eru n'anya na ndị Igbo dị na-eru anya na kama na-ekwu ekeri arab Imanekulu shikafiye Imanekulu yeze magalanya Ekwenike bunamu Imanekulu shikafiye Imanekulu yeze magalanya Ekwenike bunamu Imanekulu shikafiye Imanekulu yeze magalanya Ekwenike bunamu onye eze n'Enugu ka ọdụ na-agbọ Alhaji Shinkafi Odogwu ọ napụrụ afọ ibe akwụkwụ n'ọnụ Chief Honorable Chuma Nweke na Nkanu ka ọdụ na-akpọtụ ụlọ onye napụrụ afọ ibe akwụkwụ n'ọnụ ụwa ọbụ Nkanu Chairman Global Resources Enterprises Nigeria Limited Chairman Global Farms Nigeria Limited Chuma Nweke ka ọdụ na-akpọtụlụ ebekwu dịka okwukwo gwala ụjọ ebudo dịka okwukwo gwala ụjọ ogwala ibe ọ jụrụ ajụ ayọyọ ọma nsogbu ori mmiri mgbe na-abụ na alụmibe oyimụ Chuma Nweke emela ajadu ụmụnye ajadu nwa okulu ebele ga-emela ozu ewu bụ ụgbọ onye ọkụ elie eyimu Alhaji Shinkafi bịa mmebuo Imanekulu Imanekulu onye eze ọgaranya Ekwenike bunamu Imanekulu Shinkafiye Imanekulu onye eze ọgaranya Ekwenike bunamu Imanekulu Shinkafiye Imanekulu onye eze ọgaranya Ekwenike Nweke
ka anyị na-akpọ mmiri na-ezoro ọrọ bịa zoro nke mụ n'ihe bụ chief lọd Grace Nweke abụmụlọ ọmụmụ Grace Nweke nọ ọrụ nna ya bụ chairman managing director Cozy Hotels Limited n'Enugu ọrụ nna ya bụ Nweke bụ Petro Enugu Butchers Association nna ya nwetara ogbugbu na mma n'Enugu Nweke mma nkọ n'Enugu gba gburugburu onye nna ya kasị akasị emesịa nwa ya ga-akasị mkpu ya duru m onye nne m ịgba na-ekwulu shikafie ịgba na-ekwulu onye eze ọgaranya ịgba na-ekwulu shikafie ịgba na-ekwulu onye eze ọgaranya anyị na-ekene chiji ike mefu na-enwe ibeke onye ma ya ka n'ugbo ayaka ezi ohi m odeji bụ mmụọ ya robu ụbịam mere odeji jowe bụrụ mmanwụ n'eli nne m ọgba ya ka igbo n'ime eberebe ebuwe atụlele ọchana na mmozi okwu dali mba odeji abịa ale Chief Ochi Ugochukwu Nweziakụ ka ọdụ na-akpọ Omenuka Akụwanụ n'ugbo Managing Director Montag Nigeria Limited kedu nwata na-ayọ eze ụfọdụ na-azọ eze azọ ma nke ka na-ayọ eze ayọ ka ị bụrụ Ndụbụeze nweze anabụ ya Ndụbụeze bịa nwa were ugo nwanụ n'ezighi odogwu nwata na ya eze nwanụ n'Enugu steeti Pio Zanchit Nigeria Limited JP Zanchit Ghana Limited Ozimu Kene ezi nwanne ya nna abịazọ nweze ala ogwu bụ dike na aka n'obi ya n'ọdụ na-akpọ gị ewepụ dike ọyị mụ na nna nka onye bụ ozi maketi niile GVPOD moto ọnwa ventures n'ọka egbe abalị n'igwe ọgwụgwụ ofe mmiri ndị igbo mụrụ mụ unu ebubene m ka njụọ unu ajụjụ igwe mmadụ na-akpọli kirisia n'ụba unu na-akpọli ezele ego n'ụga mgbe ajụa o nwere onye igbo ga-agụsi abịa tisie gị egburu kemi egwuwe ụmụnne m ezigbo mkpasị na-asị egwu n'ihe unu mmadụ na kirisia n'ụba odogwu onye akarịsịla Anambra steeti maka gịnị abụ nwere ibe ọ bụ n'ọnụ kirisia n'ụba biwanye ọnụ nalị ya ibe ọ bụ n'ọnụ kirisia n'ụba gbaji ya agwụ aka nala agwụ ibe o ji n'aka unu emere odemonstration unu ka na-alụ ụka unu amara ọnụ ọbụ odogwu ụmụnne m emezila si n'ọkọmiti n'ofensi mmadụ emere ya arrest na ya gbagburu ọsọ wee na ya ọtara iwu eje nga kirisia ụmụ amara ọnụ ọbụ odogwu ụmụnne m onye jere igbe ka igbe na-ebu kirisia n'ụba bụ odogwu
ike isi nsị na-abụkwa n'ezi onye bụ nwoke oge mụ bụ ọnara na-emesi ugwu emesi dịka nweghị ndiri ike okele na n'iyi kiri ịza n'ụba anụ ka ibe yi na-asa eke kiri ịza n'ụba okpukpe ụka na-asa ọra agago nduma alụsị mbụ ya ebu ya oke alụsị ebere ebe ya dụrụ mwo ha bịa ụmụ eturu ya ozebe ya kiri ịza Wagini gana wafu ugbolo na dike nweghị iko kere anani ọnwa bịa wele ilolo ọnwa ya ka ndị Igbo nna etiri m Ikemba Ọka egwu a 2005 mụ iwe meketara n'Ọka ezigbo iwe o meketara n'Ọka ka igwe gị si n'osu bụ eze ụzọ nke bụ wee chie enyi Ikemba n'Ọka ekene dịrị igwe gị si n'osu chiri Ikemba n'Ọka sị ka o wee jee anyị ike n'ọlụ ọma ọ na-alụ obodo Ọka a na-etiri mmadụ Ikemba na nkịta enwere iwe nwe mere eji chie Ikemba n'obodo niile wee na-ekene ezigbo ọkwụ anyị bụ onye ahịa Sunday ndị so eme egwu Sunday test bụ onye nnewu ihe m nwere onye m ji mara bụ ụba mmadụ onye na-elere rekọd ọ bụla na-abụ ezigbo mmadụ abụ na mụnwa na nwe m kpọrọ ihe nwa na onwe ezigbo mmadụ bụrụ ihe ndị ọzọ kpọrọ abịa ebe mụnwa na nwe m nọ n'ọbụ ọ bụrụ ego ezigbo mmadụ dị iche ego dị iche onye nwere ọgụ na-ele ndị ọgụ na mmadụ ndị otu dị esi Jos gosiri ndị na-azụ abịa rekọd na-anụ onye egwu ka esi anụ nwaanyị
ana no ye wudi kesa no ma kesa no ye to kesa no huchi e ja bodi ji biji ana no ji ana ko no ye desi je na ko ten die wo ye gun wo o ga me ku so je mba na na jukili die gwa ka ja me ego o ego ye mara ebe no we mara mpe Baby Bokenam, Chief Doctor Akonwata, Zamanesu.